My people, Kasala don burst like this one, Hey. That's the thing, obodo less, you have been exposed. You guys have seen this guy, what all he wanted is money. They want to use this medium to generate money from people. Hey, please, I would like you to watch this video now. The guy that Daddy prophesied to, Evangelist Ebuka Obi prophesied to, and the wife, they have come out to explain and tell people, just watch this video and you will now find out that this Obodo is a very bad guy. I don't know why he hates Evangelist Ebuka Obi and Zion Ministry so much. Guys, I would like you to watch this video. At the end, I will come back and say something. Obodo, God has exposed you. Ichi ikpe ego obu prophecy bro na Ebuka Obi na my family ka ị ga-eji wee na-akpa ego. Ihe ji na-agwa gị ya, keep off from my family, si na my family wee pụọ gụ abụ onye obodo ka m na-agwa ya, because ọgwụ aje kpọọ my younger sister konukọ ihe a nye biye dị uche si anọ ihe unu ga-eji wee generate ego ya weta akaụntụ ka unu ti wee na-anata ndị mmadụ ego. Ọhaneze ndị ọma na-ege ntị na-anụ ọnụ ọmụ a bụ the man my mother pụtara online wee na-ekwu na anyị mere abandon since brother Ebuka Obi anọzi of Zion Ministry na prophecy na family, and ya bụ my wife a na-ekwu maka ya. Ihe nji pụta eme video a enwere ihe ọzọ na-abụrụ ya bido my mother. I myself and my elder brother bụ nọ nso na South Africa take up the matter na-treat my mother since all this while. Buru my mother na-ejegharị ebe niile a na-treat my mother. The first place ebuje my mother ọmụ na that my elder brother wetere ego eji buje di ya before eburu eje Ufuma ebe ọ anọ na-treat ya. Mụ na that my elder brother biye wetere ego eji treat my mother. The whole payment ego niile na transfer my mother the statement of account today ego niile na transfer enwere mgbe m ji mee my mother abandon. All my younger sister the plan with onye obodo wee na-akọ ihe niile ha na-akọ against Zion Ministry. Onye obodo just nwee hatred ebe Zion Ministry nọ jekonu call my sister were ego nye my sister na-akọ ihe ha na-akọ. Ihe njipụta na-eme this video ifo bụ ka ndị mmadụ maa na anyị merụ our mother abandon, and na prophecy brother Ebuka Obi nye enwere onye o mention, enwere onye ọkpọrọ afa na video a. Ịchọ onye ọbụla ma ihe n'afọ ihe a na-etere you cool down and listen to that prophecy. And enwere mgbe m ji kpọọ ụmụnne m meeting kpọọ ha si ha bịa ka eme meeting no my mother mere my wife ihe na-eme ya for one day emenunye. So my mother ịpụta na-eme video ka anya na my sister with onye obodo ka e wee generate ego from people. I'm very surprised if ya na social media. Before this video my mother made ha bụ ụzọ kpọọ my elder brother nọ na South Africa na Chinaza je na former building ebe obi je were nyana die je tosisia waya ebe ha bi kpọọ my brother na 150,000 ga need the recent that my elder brother kpọọ na phone gwa m ihe a nsi a na-enwekwu ihe mma m ga-eme na mụ achọzi na ego ụda aka na nwee na-akpọ m o wee sị m na oke n'ihe menụ bụ na ọ ya agwa Chinaza na ọ chọghị na-anụ ụda aka n'ebe ọ nọ. Then after that oru 1 week Chinaza made this video o mee ka o wee send ya wee na ego. This my younger sister na-aje eme this video with my mother oge ọmụ nwa ọmụ last n'ụlọ ọgwụ ebe 2 years ago o ji operation wee mụ nwa ọmụ a wete 100,000 naira first deposit ewete for that operation. This my brother na-asị na m mere abandon oge ọ na east ọ na wee gbogote nke ogbe wote but the same elder this my elder brother na South Africa bi ekwe eri ego o ji gba moto wee gbogote east o ji mee vida ome. And oge ọ nọ na east ọ sị na ugwu na-emere spy after this prophecy onye ọ sị na m mere abandon. I paid for her house rent ebe o bi n'Ọnịcha ọ sị na o mere spy mkpọrọ ya ugwu na today ọtọnụzi against were amụma brother Ebuka Obi anọzi ebu turn against na nwa tisa family. My mother the whole voice note niile o sendara m play kwe online na o kwuchara okwu ma mgbe ọ ga-akpọrọ nke a na mistake ka okwu
amara m ihe my mother ji bụrụ my problem nwe iji wee bụrụ mbupụta online na-akọ ihe ọ na-akọ na-ekwu ihe ọ na-ekwu. Amụma brother Chukwuebuka Obi bụ enwere mgbe o ji kpọọ mmadụ afa si na my mother bụ ihe na-eme my wife ihe na-eme ya. Na since my mother da n'ọya, ana m take care of my mother, mụ na my elder brother na ụmụnne m ndị ọzọkwa na-atụrụ kwa onike kwe ya. Enwekwe one of my uncle again a na-akpọkwa Dona, the same man na-atụrụ even before he eme video, that man kwere 150,000 naira before my mother eme video efu ha me. So amara m ihe problem my mother o ji je mee video. Onye obodo bụ ihe je koro abụọ with my younger sister ka wee kwutọọ Ebuka Obi. Amara m ihe Ebuka Obi mere ha ka Ebuka Obi ọtara ji ya ka enwere ihe ọjọọ Ebuka Obi mere ha. Amara m ihe problem ndị mmadụ ebe Ebuka Obi nọ. Ebuka Obi enwere ihe ọjọọ o mere since m bido Zion na-eje Zion with my wife ka ihe bido dịbara m na mma, and I will never stand in this life ikwutọ that young man. Enwere m ike stand n'ụwa ikwutọ that young man because unu chima m ihe na-agwụ na ọ bụ eziokwu. Jen verify ya mụ na ụmụnne m onye ọbụla na-ekwutọ that young man bụ Ebuka Obi ihe ọbụla ọ fụrụ n'ụwa ya were because mụ ama na onye a bụ a true man of God ka onye a bụ onye obodo. Afọ video ebe ikwu conversation mụ na gị na-abụ oge ị nọ na-akpọ m you are eager to know whether ihe na-eme my wife ọ nago ka ọ nọ nabe. Ịkpọ m na phone jụọ m na ọmụ abụ onye so person do na nsị gị yes. Ejụba m na ihe mee my wife na ọ nago ka ọ nọ nabe kedu ihe nsa gị nsị gị na ọ dọrọ necessary na ị na-ajụ m ihe a ka m gwazie gị today ebe ị chọrọ ịnụ ọfụma ihe na-eme my wife anago. Ebe ị chọrọ ịnụ ọfụma ihe na-eme my wife anago. My wife is well okay and sound, enwere ihe na-emezie. Ebe onye ị chọrọ ịnụ ebere ka m na-agwa nke a. Ebere my sister pụta na social media na-ekwu na prophecy bụ da Chukwuebuka Obi anọzi enye bụ ihe mere na-adị echi gbasa. Ebere ebe ibupụtara onwe gị n'ụwa ka nyere kwụziere ụnụ aka ebe unu enweghị ihere ụnụ family ihere ada eme unu chọrọ ite onwe unu ure ka nyere kwụziere ụnụ aka tetọ unu etetọ ọkụ ụwa mara onye unu bụ. Dụwa m ebere na-ekwu na prophecy bụ da Chukwuebuka Obi nye mụ na my wife bụ ihe etisa gị na di gị. Ebere ọ prọfesọ onye etisa gị na first marriage gị na di gị before first man elu bụ before onye nwa tisa gị na the man. Ebere prọfesị bụ Ebuka onye nwa tisa gị na Chukwuma second marriage gị ịma ihe tisa gị na di gị esi na prọfesị enye bụ ihe tisara gị na di gị. Enwere ndị na-ama ya ndị mmadụ ọma ya ndị ma ya ọ nọ go and verify the address character all my sister call ebe o bupụtara onwe na social media without asọ ihere mme disgrace ebe ọma ihe ọ bụ na younger sister mee mistake nara ego bupụta onwe na social media onyerekwu aka pụta kama ọ ga-atọchọ younger sister na-ekwu no prophecy bụ na Chukwuebuka Obi dị ihe mere ya na family eju etisa nne na di ọ na-etisa ọgwọ mgbe ọbụla ka ya na di na anụ ọgụ na-eje ekpeziri ya. Kedu mgbe ọ kpara ụmụ ya village o tebe ọ kpara ụmụ ya village before enye prophecy ọsịna prọfesọ enye ka o ji kpọrọ na di eji kpọrọ ụmụ ya. Ihe unu ji na-eme ihe a niile efu bụ na Chinaza jekwuru onye obodo were ego nye wee gwa ya na ihe awa opportunity o nwere iji wee mee ka ego na-eweta ọkpa mmanyị wee send ya mmanyị ọ na-alak enwere ihe ọ na-alak mme play duo voice note my elder brother ihe niile my elder brother kwuru maka this issue I go play ka ndị mmadụ gere ntị nụrụ ya. Amara m onye si na emere my mother abandon. Amara m my mother ihe o ji pụta na social media na-asị na emere abandon. Ihe ji pụta na-ekwu okwu ahụ ka nkiri akwa myself na m emere my mother abandon. Ndị mmadụ should go and verify. Ndị mmadụ ma mbotu na Lagos ama m ebe nna ha na-azụ ahịa my mother ifo na-achọ m abịa na shop m ebe nna ha na-abịa azụ ahịa ndị mmadụ na-afụcha oricha nna ha na-ana nye ego. Even na this my younger sister be video na ebe ọ nọ ọmụnwa na-ese nje ego o ji eri nri di ama ọ bịa Lagos mụnwa na-agbara ya moto o ji ana east ọmụnwa na-enye ya ego with my elder brother no South Africa. Amazi ihe bute nke my mother ije with my sister je konuko with onye obodo ka wee kwuta Zion ministry onye obodo ama m ihe brother Chukwuebuka Obi anọzie mere gị ama m ọtara omeji gị. My name is Chidera Chimezi. This issue that is trending online, we are not supposed to come online to start discussing our family issue, but because of my mother-in-laws and my sisters-in-laws have brought this thing out, this is a pure propaganda against Zion ministry. My sister-in-law came out that the prophecy
destroyed her marriage, that I'm her friend, that I told her that her mother is a witch. I never say such things. They gave me the first prophecy that I'm about to die. That who are you leaving your children for? After the prophecy, on June, my mother-in-law fell sick. Though I did not even confront her. She can come out. I did not even tell her anything. They paid them to speak against Zion ministry. This is a propaganda against the man of God, and it's paining me that is coming from my family, because we are living like one. Ask my mother-in-law. She comes to my house. Sometimes if she's going, I'll buy her some things. I will give her some money. I don't know why she came out and was saying that Brother Ebuka destroyed her family. I'll bring out my picture, my former picture, the way I was before. Nothing was wrong with me. I was healthy, okay, I'm chubby. But after the marriage, I began to develop a lot of sickness. I can't sleep at night. I live on drugs. I saw a lot of people saying this is vitiligo, that vitiligo is not spiritual, that it's just ordinary sickness that can happen to anybody, that it has no cure. My problem is my inner self. I don't sleep. I live on drugs. Most times, once I'm on bed, my heart will cut. My parents can testify about it. They should go to Uda Enubezike to ask my dad and my mom. I have been sick. I have been seriously sick. I don't sleep. Ask people where I'm selling. They know me. But after the prophecy, I started regaining myself. I started adding weight. Everything about me changed. I have my picture before the marriage, after the marriage, and after the prophecy. People around me can testify about it. Only Obodo, sir, please, I'm getting better. I don't know why my mother-in-law is just trying to bring out this issue in social media. I love her so much, she can testify. I did not accuse her. They do some more of my no house. I have not to know no why everyone knew. But when I started Zion, Kachineke Bido, this has been my life. So only one I thought of that young man just when I got there because of what I do know wherever I'm gonna be home alone. Unuji na got there. Although my prophecy and my wife, a lot of people need my even now about Zion. Because every get that man with the money, man, or you can't do. Man, the madam, what the madam, and when they get people need my even now, they acquire the dress. People knows me. Many people my high Saturn. In my year, Mother Kotaragi, the main inquiry of my dress, some mother of my verifier. It also walk on the cock, you working on my sister when they will tell you. Onyara, idiot, mama, aguru na aguru news, so I don't know bloggers. Yes, Evangelist Ebuka Obi has already said it, that you guys will always make mistake, and you have made mistake. Look at it now. They have paid you people to come out and castigate the man of God, but everything did not go the way you guys wanted it. So please, my sister, you better come out and just make a video. Just bring down the video that you've already made and come out and make a video and tell people that they paid you. That they paid. This is what Evangelist Ebuka Obi has been saying. And shameful to you. It's very, very shameful that you called yourself a Zionite and it has come through you. And it's only Obodo that have to cover you guys, record all these things. Someone that is against Amami this guy just hits this man of God and Zion ministry. Please, guys, you have seen it. The truth is there. For the woman to come out and be saying all this, they said after the prayer, that thing, the sickness that started, the woman, their mother, that started having that kind of sickness.
on her leg and all that. Who knows? Who knows who is it? Because Evangelist Ebuka Obi did not mention anybody's name. But all the same, thank God, God has vindicated you. Please, guys, you should not listen to Onobodo and all of them, because what they needed right now is money. They want to use this avenue to generate money. That's all. Hear what the son said. He said that they did not abandon their mother. They are taking care of the mother and even the sister. So I don't understand. If you check me, say that this is a cook-up story. This is a planned deal. Allegation. They just said to plan. They have paid them to come out to tarnish the man of God's image. But thank God, it did not go their own way. The truth is out. The woman is out. Look at her and she's, if you watch her video when she was prophesying, and now you see that everything has gone.